Ọhaneze ekele m unu. Ana m eguzoro na ụkpụrụ ekene nke atụpụtagoro ọbụnadị kamgbe ụnyaahụ ọgbakọ bidoro. Aha m bụ Ọkammụta Helen G. Echebima. Ana m arụ ọrụ na ngalaba Linguistics na asụsụ Igbo nke Mahadum Abia Steeti dị n'Uturu. Ihe a bụ ihe ngụpụta nke agụpụtara n'ọgbakọ ụwa ndị Igbo nke afọ 2012. Isiokwu m bụ ihe nkụzi dị n'akụkọ ifo Igbo maka nzụlite ụmụaka. Ebe na ndubanye ihe ngụpụta ma akọwara ihe bụ otu ndị ọcha ji bịa n'ala Igbo, ihe ha jiri maka ya bịa na ihe ọbịbịa ha wetara anyị. N'eziokwu eziokwu, ọ bụrụ na ekwuwe ọbịbịa ndị ọcha bịara n'ala Igbo, anyị maara nke ọma na ọbịbịa ha wetara mmepe, ọbịa ha wetara ịhụ ụzọ, ọbịa ha wetara ihe dị iche iche. Onweghị ihe a ga-eji tụnyere nke ahụ. Mana ọbịbịa ndị ọcha bịa mezie asụsụ na omenala nke anyị onwe anyị bụ ndị Igbo ala azụ. Abịazie ihe ndị ọcha, ejiji ha o, akọrọngwa ha o, ihe niile gbasara ha abụrụ ihe wụrụ ụmụaka anyị ha mkpụrụ obi. Ha na-azị echeta ihe gbasara Igbo, ihe gbasaziri asụsụ Igbo na omenala Igbo na ọdịbendị Igbo, ọbụnadị akụkọ ifo nke anyị na-ekwu maka ya wa ọnyụpa. Anyị wee sị ọ ga-adịkwanụ mma ka atụtegharịa ihe gbasara akụkọ ifo n'ala Igbo. Anyị abanyezie n'ihe nchọcha. Anyị abịa kwuo na ele ebe esiri wetakwanụ akụkọ ifo a na-ekwu okwu ya, ka anyị kpọrọ m siri weta akụkọ ifo. Akụkọ ifo onwe onye madị mgbe o ji bịa o, onwe onye gasị na akụkọ ifo si n'obodo ha bịa bido. Onwe onye gasị na oke na nna nke m onwe m bụ onye wetara ya. Mba, onwe onye ọbụla gasịrị ebe akụkọ ifo si, kama a ga-asị na akụkọ ifo si mgbe mmadụ si wee bido. Nna anyị Nwadike kwuru nke a. N'agbanyeghị na onwe ebe mgbe a maara na ebe asị akụkọ ifo si wee bido, enwekwara ihe nkọwapụta dị iche iche. Ndị odee mkpụrụ mmadụ ole ma ole anyị rụtụrụ aka, ọbụladị dịka oge esi wee dịrị, anyị arụtụ mkpụrụ mmadụ ole ma ole aka iji kọwapụtara anyị ihe bụ akụkọ ifo. Onye bụ anyị kwuru maka ihe, mgbe anyị na-ekwu maka ihe, kwuru maka ihe gbasara akụkọ ifo bụ Ụba Mgbemena. Ọ sị na-elezi anya na akụkọ ifo, ọtụ ndị na-asị na akụkọ ifo bụ ihe mmụta ọchị, ihe eji akpọ ọchị. Ọ sị na akụkọ ifo bụ naanị ihe ịkpọ ọchị ka a na-enweta n'akụkọ ifo, na na-enwetakwa nkụzi na akụkọ ifo. O nwere mgbe ụfọdụ anyị ga-abịa legharị anya, mmadụ sị na ọ na-akọ akụkọ ifo, asị m gwara bịa kọrọ akụkọ ifo ka anyị cheta ọchị. Ọ bụla na ụmụ ndị nke mụ na ha nọ n'ụlọ, mgbe ụfọdụ m sị ha na a na-akọ akụkọ ifo, ha sị mọmị biko bịa kọrọ anyị akụkọ ifo ka anyị cherịta ọchị. Ha na-akọ na-ama ihe m na-ekwu. Ihe akwara m sị ha mba, ọwụ naanị ịtụ ụnụ ọchị, ọkwa ụnụ mụtakwa ihe site n'ime ya. Anyị abịazie ka ọ na ubi onye bịara n'ụlọ ya. Nwozu na onwe ya kwukwara na akụkọ ifo bụ akụkọ ọdịnala nke na-akpali ọtụtụ echiche n'ebe mmadụ dị ndụ dị. Ọ bụrụ na anyị tụlee ihe Nwozu kwuru, ọ pụtara na onye ọbụla kọrọ akụkọ ifo na-echepụta ihe ọ na-ekwu maka ya n'echiche nke ya onwe ya. Ọbụla ndị mbụ ahụ kwuru maka akụkọ ifo a, ọ bụ echiche ha onwe ha ji aka ha chepụta mere ka akụkọ ifo dị ire. O wee bụrụ na anyị na-ele akụkọ ifo anya, anyị ga-ahụ na akụkọ ifo yiwere isi n'ebe ụmụ anụmanụ dị, ma ebe ụmụ anụmanụ nọ, ebe mmadụ nọ, na ebe mmụọ nọ. Nke bụ na ala atọ ka a na-akọ akụkọ ifo na ya. Ala atọ ahụ gụnyere ala mmadụ, ala mmụọ na ala ụmụ anụmanụ. Abịazikwanụ ụmụ anụmanụ ma mmụọ ma ụmụ anụmanụ, akparamagwa ha niile na akparamagwa mmadụ. Nke na inwe ike ugbu a ga-ese na ewi abịa sị ele ihe mere oke ji nwe ọnụ kara aka, were ihe mere nkapị ji nwe ọnụ kara aka. A sị na ewi kwuru ịhụna na okwu were akparamagwa mmadụ ma na-ewerele anyị ewi. Otu aka akụkọ ifo dị. Anyị abịa chọọ ihe a ga-eji wee mee ka akụkọ ifo anụnwa rute onye ọbụla ntị, marakwanụ na o nwere ihe uru dị n'isi azụ n'ebe akụkọ ifo nọ. Anyị wee bịa bidozie mewe nchọnchọ
agakwara m ọtụtụ ụlọ akwụkwọ dị iche iche wee gbaa ajụjụ ọnụ. Ọ nwere ndị ga-abịa hụ ha si na ha na-akụzikwara akụkọ ifo. Ọ nwere ụlọ akwụkwọ nke m gara sị na ha na-ada amụ Igbo. Gịnịkwanụ mere na enweghị ndị na-akụzi Igbo? Nwekwara ebe nke m gara asị na onye na-akụzi Igbo a na-akụzi akụkọ ifo. Mgbe ụfọdụ gọọmenti nke tọrọ m ọchị, abịara m na ụlọ akwụkwọ otu ụlọ akwụkwọ, nwa agbọghọbịa na-akụzi ha Igbo nọzi jizi asụsụ bekee na-akụzi Igbo. ụma Chineke na-etinye sị ya sị biko na nwekwa mgbe ya sị ya chọrọ ịkụzi Igbo nọ maka ọrụ adịghị. Nwanne nwoke werezi anyị ngwa anyị agazie n'ihu. Anyị bịara bịa kewasa okwu anyị, akụkọ a niile na ọrụ ndị ọ na-arụ na isi n'isi. Anyị nwere akụkọ nke na-ekwu maka a na-akpọ ya mere. Akụkọ ya mere ahụ bụ gịnị mere ihe ji mee, gịnị mere ihe ji dị otu a, gịnị mere onye a ji eme otu a, gịnị mere anụmanụ ka ji akpa agwa dị otu a. Anyị nwere naanị akụkọ ifo abụọ na nka dịka otu oge anyị si wee dị. Akụkọ ifo abụọ ahụ bụ ihe mere mbe ji nwee okpokoro n'ahụ ya. Nke ọzọ abụrụ ihe mere ọkụkọ ji abụ ala ebe ọbụla ọ nọ. Mbe bụ onye a maara amaara, o wee chie ya ruo otu ụbọchị ihe mere o ji nwee okpokoro ka m na-ekwu ugbu a. Ya ruo otu ụbọchị ya ga-akpọ ụmụ anụmanụ ya bụ na o nwere oriri enwe n'eluigwe. Ụmụ nnụnụ ka ya na ha sokwa na-aga n'eluigwe ahụ. Ọ bụrụkwa na mbe enweghị nku o ji efego ebe eluigwe, ụmụ nnụnụ asịsị na ọ dị mma ka ha tọọrọ ya nku n'otu n'otu, na-akpọrọ mbe nku. Mbe were efere ha eruo mgbe ha tupu ha abanye n'ebe ha na-aga oriri agbamakwụkwọ ha sị mbe asị na ọ dịkwa mma ka onye ọbụla zaa aha na ebe a na-aga ugbu a na ya maara ha nke ọma. Ọ na onye ọbụla za ha ahụ o nwekwa ya ga-enye ya, na ya onwe ya ga-ebu ụzọ zaa unu dum. Onye ọbụla na-asị aga m aza nwa mma, aga m aza ụdara ọcha, aga m aza uri ede, aga m aza nwaanyị ọma, aga m aza nnụnụ ọnụ ọma. Ha zazucha aha ha niile aza aha ha na-aṅụrị banyezie n'ụlọ ebe a na-eri oriri na nkwado mgbe eji garuo abịa bute n'ọjị. Ihe mgbe e butere ha wa ọjị, mbe ajụọ sị biko onye nwe ihe unu butere? Ha sọ unu dum. Mbe sị okwu na ahụ asọ nke m ya ebukata ya naanị ya erie. Otu a ka o megidere ihe niile ya naanị ericha anyị niile ebutere ebe ahụ ya wụrụ ya. Ụmụ nnụnụ achọzụta asị mgbe ha chọzọ ịlanụ ha sị ma ha mere ebe ọ na mbe anyị na gị so bịa ije a ga-ericha anyị niile ṅụcha anyị niile enyetụghị anyị ga-anara gị iko anyị niile. Ha bido onye ọbụla narawa mbe nku ya natụcha ya nku niile ahụ. Nwezi ihe fọrọ mbe ji efedata ịhụra n'ebe eluigwe nọ. Mbe abịa chee ihe ọ na-eme ya sị ya ụdị mkpa na ya ga-esikwala n'eluigwe ụwọ. Mbe esi n'eluigwe ebe a free boy ezi ya tụ ka mkpeke ya niile ji wụọ sacha. Nwunye ya abịa werezie mmiri ọkụ na-atụ ya o ji detode mma asọwa otu ahụ mkpekere ya na aha gara anya pata ka ha wụrụ otu. Nke ọzọ dịka m kwuru bụ ihe mere ọkụkọ ji aba ala. Ọ na-ile anya ọtụtụ ụmụaka amaghị na ọkụkọ na-abada ala. Ihe ma anyị na-ata anụ ọkụkọ mami isiri chicken ọ dị ihe a na-asụ, mana ha amaghị na ọkụkọ ha na-ata na-avụ ala. Ya mekwaranụ ka ndị Igbo ji sị onye nwere ebe ọkụkọ na-ava ala ya chụpụ ya nwe onye ma onye ga-ata akpịrịkpa ụkwụ ya. Ihe mezikwara o nwekwara ihe mere na ede ahụ ji bee nwee. O nwezikwara ihe mere na ọkụkọ ahụ ji wee na-ava ala. Ọkụkọ anakọtaghị vawa ala. Ụmụ anụmanụ kpakọtara sị na ọ ga-adị mma ka ha nwee ebe ụlọ ezumezu bekee na-akpọ parliament. Mgbe ha ji kpekọta ha dị na-atụ ego maka ụlọ ha chọrọ iwu oke ụlọ. Onwe onye naanị ya ga-atụli ego ya sị na ọ dị maka a na-atụta ego site na mgbe ruo na mgbe ha na-atụ ego atụkọtala ego a na-ebu ibu. Mbe na onwe ya ụgwọ na onye unu amara n'otu mbe nna anyị na-eji eme ya wee sị na ọ dị maka ya ga-emekwa na ọkụkọ mesie ọkụkọ ike na ọkụkọ atụzagbuola onwe ya. Ọkụkọ bụ onye ojide ego. Ọ dịkwa m ka m gwara unu agwa n'ihe a ha na-eme ọkụkọ bụ onye na-ejide ego. Mgbe ha jizi bịa mbe asị na ọ dị maka ya ga-mesokwa na ọkụkọ a ka egosi na ọkụkọ na ya wụ dike. Ya ga-soro nnọọ nzọụkwụ sote ebe ọkụkọ doweghị ego ahụ. Ya eruo otu ụbọchị mbe ji nnọọ nwayọ ga burucha ego ahụ mgbe ahụ ụmụ anụmanụ abịala iche ego ahụ. Ọkụkọ ngwa olee ebe ego nọ ngwa weta ya ka anyị ji ga-bido ọrụ ahụ anyị na-achere nụ eji ele nne gị kọkọrọrọ. Ọkụkọ aga ebe o dewere n'ego vọ chọọ ọhụụ ya sị ihe nke ọwụgị ihe o mere na nrọ mrọgha nrọ ya vọvọ nwa ihe ọhụrụ. Ya mere ruo taa ebe ọbụla ihe ọkụkọ ọ chọrọ ego ahụ ụmụ anụmanụ ji arụ ụlọ ezumezu ahụ rukwanụ taa ha rụbeghị ụlọ ezumezu ọbụla ya ha wụrụ ya. Ọ bụrụ na ịkọ ọrụ ụmụaka akwụkwọ na-emụtala anyị ihe mere ihe nke a ji mee ka ọ ga-abụ onwe ebe ha hụrụ onwe ha ibe ha na-ekwukwe amaara m ihe mere ihe a ji mee ha etekwara na anyị maara ya ka ha wụrụ ya.
ịrụzie na nke ọzọ anyị na-ekwukwu okwu ya bụ ihe mere onye aghụghọ nwụọ onye aghụghọ ibe elie ya. Onye aghụghọ nwụ ndị Igbo mara na onye ọbụla bụ onye aghụghọ na ọ ghaghị izute ihe ọjọọ. Nke a ijikwa mbe unu ga-asị nke a mbe ee maka mara ka ọma na ebe akụkọ ifo ọtụtụ akụkọ ifo ndị Igbo hiwere isi bụ ihe gbasara mbe. Otu ụbọchị mbe bịa hụta na nna ya nọ n'anya ọnwụ, ya hụta na nna ya nọ n'anya ọnwụ, dịka onye aghụghọ ya gbalaga ka ibu olili nna ya hapụ ịdị ya n'isi, ya gwọ ndị ụlọ ha sị biko ka m gaa ọdụ ije, ana m abịakwana. Mgbe unu ga-akpọ m wụ naanị mgbe e nwere ihe merenụ na-emebeghị mbọ, ọ gwara naanị mgbe unu ga-akpọ m. Ndị a marakwala na onye ọnwụ, ha sị ihe mere n'ụwụ anyị ga-echebiri mbe agawa ozi ije anyị. Ọ nọbeghị otu izu ha kpọọ ya onye ozi na-ezikasị ozi sị mbe biko gbara lọwa o, ihe ka nte abịakwutele nte n'ọnụ, ihe na-emebe emebe emeela na otu nwoke n'obodo ha ahụ dị ime o, na otu nkwụ mịkwara n'ọnụ igu mbe kachali ọsọ gba bịarute. Mgbe o ji bịaruo ya wụrụ na nna ya anwụọla, ha ekpupe akwa ebe ha kpuchiri nna mbe si enyi lekwa ozu nna gị gaa lie ya wụrụ ya. Ịhụ na otu o tigburu onye aghụghọ, ha ghọọkwara ọ ghọrọ ha aghụghọ, ha ghọọkwanye aghụghọ. Nke ọzọ anyị na-ekwukwe maka ya bụ akụkọ a na-akọrọ maka iji mata ihe na ihe dị n'akụkụ ubi tụmadị ji n'ala Igbo. Ọkụ akụkọ a maọbụ nna maọbụ nne na-ekpote ihe ji dị iche iche, ụdị ji dị iche iche were ya bịa. A na-agụ ụmụaka na-ebuka na-awa egwu okwukwe, m na-agụ na asị m sị onye ka ọjị na asị mgbawere gede mgbamgba. Otu a ka onye ọkọ akụkọ ga-eji kpọcha aha ndị niile na-akọ akọ ọsị dịka o nwere ike ya were ihe dịka Chijiagọ, unu manawa aha m ya sị onye ka ọjị mgbawere gede mgbamgba, onye ka ọjị mgbawere gede mgba, Chijiagọ ka ọjị mgbawere gede mgbamgba, ọwụ ji okom mgbawere gede ewu nwa m ọwụghị ya mgbawere gede mgbamgba, ọwụ ji igwe mgbawere gede ewu nwa m ịmaghị ji mgbawere gede mgbamgba, ọwụ ji ayaghịrị mgbawere gede ewu nwa m ọwụghị ya mgbawere gede mgbamgba, onye ka ọjị. Otu akụ ga-eji buzuchaa ndị niile ụmụaka niile bịara akụkọ ifo ahụ ịnọ ọdụ ezi ahụ echi ahụ, ha ga-amatacha aha ji dị iche iche. Ya wụrụ ya unu ahụ na ọ bụrụ na anyị ji site na ịkọ akụkọ ifo na-azụlite ụmụ anyị, ọ nwere ọtụ ihe a ga-amụta ka ga-eduzikwana ha n'ụzọ ntorobịa ha, ka ga-emekwana ha ejikwana ntorobịa ezi agwa ha mụtara site n'akụkọ ifo dị na nwata too ntorobịa, site na ntorobịa wozie ndị na-achị anyị taa. Ọ bụrụ na elezi anya ọtụtụ ndị na-achị anyị na-eme mmehie ori ya na-aghọ aghụghọ arụgbu onwe ha ezu ochi. Ọnwụ ndị na-adịghị akụkọ ifo ọbụla ndị na nna kọrọ ha mgbe a nọ na ụmụaka ka ọ ga-abụ ọ bụrụ na anyị jizi bụrụ ụbọchị taa na-akụziri ụmụaka anyị akụkọ ifo tụmadị n'ike ahụ na-eweta ihe ọjọọ na ihe ọma, akwụmụgwọ ihe ọjọọ na ihe ọma, ị ga-ahụ na ụmụaka anyị ga-awụ ndị tozuru etozu, ndị eji eme ọnụ, ndị eji eje mba Igbo adịrịkwanụ. Anyị na-atụzi aka sị na ọ ga-adị mma ka ewebata ihe gbasara akụkọ ifo na ọnọdụ agụmakwụkwọ bekee na-akpọ karikulum anyị ha dị iche iche, ka ọ ga-abụ a ga-enwerịrị oge etinyere iji wee kụzie akụkọ ifo a. Ọzọkwa bụ na ndị gọọmenti adịkwala na-ahọrọ ndị na-amaghị ihe ha riri n'asụsụ Igbo, ndị na-agụghị dị Igbo agụ. A nwere ndị na-agụ Igbo gụruo ya na mahadum. Ọnwụ ndị dị otu a ka a ga-ewere ka ha nwee ike dị akụziri ụmụaka asụsụ Igbo na akụkọ ifo na ụlọ akwụkwọ anyị ha dị iche iche. Ndị nne na nna ejikwana ike na-akụzi nwa mgbe ụmụaka dị alọtara anyị masị onye ọbụla nwacha ọrụ na ọtụtụ n'ime anya na-aza azụ oriakụ, a na-azụ osodi akpata akụ, onwezi onye nọ n'ụlọ. Nwa oge ntakịrị ha nwere nọ n'ụlọ, ha kpọkọta ụmụaka kụziere ha akụkọ ifo ka ọ ga-abụ ihe a nne gị nyere gị ga-enyekwana ụmụ gị enwekwana ike inye ụmụ nke ha. Anyị zi otu a na-emenụ, ọ ga-adị mma, Igbo ga-adị mma, Igbo ga-abụ ebe dị mma, ụmụaka anyị ga-abụkwa na ụmụ ha zụlitere nke ọma. Ya wụrụ unu nara ekene, unu agbalịala ndị ndu ụwa ndị Igbo, ya gaziere unu ndewonu.